Kanjo. Njoko nwa kanjo. Njo kanjo. Njoko nwa kanjo. Njoko nwa kanjo. Njo kanjo. Ogwu nwozare gịnị ka ị na-eme n'ime ọfịa? Gịnị ka ị na-eme n'ime ọfịa ebe? Agịrịga. Eje ndị enye ha oke ruru ha. Ịma na ime ọhịa gara alakizi manio. So ha ga fesara ha manio ka nye nọ n'ime ọhịa na-eru. Afịfịa sorry. Afịfịa sorry. Ife nyosara egbugwo va ncha niile. Agịrịga. Ịma na iwe onye iberibe. Nle gị anya isi gị na-eme m dịka iwe ekete. I nwere isi ekete. Agịrịga makwa ihe na-akpọ manio. Agwa ifuru ife abalị na-abịa bịachi ya azụ ifu na ife akpọnwụ. Ife nyụrụ. Agịrịga iwe onye iberibe. Mana agịrịga chere ka njụọ gị. Nke a naanị gị na-eje n'ụzọ na-akpagharị ekwugheri nọnsensị. Ị na-akwado ịgbara ka ara nọ n'ime ezinụlọ unu ka n'obodo unu. Ara isi mgbaka. Ọ nna gị ji aka apịa ọkpa eno ka akpụ na nne gị ji ọkwụrụ ata bred. Nna gị ochie ọgbọgbọ ọtọ bụ afị. Nwoke m lituo nwoke m. Onye adị na-ezu up and down. Maka nwoke m Agịrịga mee na ọnwa na-agụ. agụgụ gị mbụ. Agịrịga abụkwala nna m aha. Agịrịga ma ewepụ eze gị. Mwepụ abụọ ma enye gị atọ. Agịrịga mana kekwana ihe bịara ebe abịa ya ọ tọrọ. Ibe nwaanyị na-ezere omego. Agịrịga nsị anyị na-enye m nsogbu. O wepụla m ihe na Ibe anyị na-ezere omego. ọ gịnị o nwere onye nwụrụ na-ebu unu ga-agwa m. Ike Obi o jide gị ife igwe wee ghasasịa. Ihe ọbụla ga-ezu ike. No wonder. Mụnwa wonder o. Wonder. Agịrịga ọgwa gị sa ịkwado nwụọ. Agịrịga egbu onwe anyị n'ihi na ndụ anyị nọ ebe a adịkwa uru ọ bara. Ogwu enebeli enebe ọkwado m maka igwe afụrụ mụnwa ka o riri ọchịchị echebali mana eji na-ekwube okwu ebikwa ekwuru akwa na anwa kwute ekwute n'ọnụ ha maka na onye isi ara aza na-ene. Agịrịga Agịrịga ewepụ na mmụ onye ewu aga m ewu isi ewu nọ too boo hụ ọhịa ewu. Agịrịga ka esi nna m gwa gị ihe ọwụ na amaghị m na Rafael mere fel. Ọ dịkwa n'ime onye akpọrọ Rufus ka enwekwa na zinc ma ọ bụ akịrịka n'elu ụlọ ha mana nke gị. Agịrịga bio Ogwu kpọm ọzọ mma eze gị offload mfọpụghị eze abụọ nye gị atọ. Ogwu kedu ife na ka m gwakwa